Ekwelu mana ni mere chelegi. Ekwelu gala ni mere chelego. Ekwelu mana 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 ni mere chelego. Sima kolun maka na enwere m ohere ịkọrọ m akụkọ gboo enwere m chance ịkọrọ na akụkọ ka m nwere m chance a ma akọrọ na akụkọ otu nwoke nọ n'okorobịa ya na-enyere ndị mmadụ aka ya nwere ụwa na-atụle ọrụ ya enyere ya aka ya nwere na-adụ anya wee na ya eme ya wụrụ ya onye chara ụmụ nwaanyị isi mgbe na-enye ego n'isi n'isi onye nwe na-achụ ogonye ọmebe Krismas ruo ya zụrụ ha akwa chịrị ụmụ nwaanyị Ọgọst ruo onye mekwe disante Ista ruo onye mekwe disante uju ọwụtọ ọ na-eji enyere ndị mmadụ aka ịmasị ọ mụtara ndị nwa ọ mụrụla nwa ebe a na-amụtala nwa mgbe o ji ego ọ na-enye aka emechazi aka razie demand ịnwere na disi ma na bịla mụta nwa mụ ya nwaanyị na-agụ akwụkwọ oluole mgbe ọ chọrọ inweta ozi so ala bekee onye nne ya mere ihe ọma ya sị ana onye ahụ nwaanyị gbawuchi onye ahụ onye gbawuchi ụlọ ihe nna gị mere na m nọ n'okoro onye nna gị mere m nna gị nyere m aka bịa ma m nọ n'okorobịa aga m ụmụ ya ma afọ ya ka ọ nwụfuo agakwa m enyere ya aka maka nna gị wee ezigbo mmadụ n'oge mere m nwere ochie asị m imekwa elu m ala n'ime erecheghị ịrụkwa eluru ala n'ime erecheghị ego dapụ imekwa elu m ala n'ime erecheghị ego nụkwa imekwa elu m ala n'ime erecheghị ego ome mmadụ ahụ mma n'anya onye mere mmadụ ahụ mma n'anya onye mere ego ga-eji kọpụ ekuru ya rụọ o nwekwara akụkọ akọrọ anyị na Baịbụl Lazarọs ụlọ otu ọgaranya ị nụrụ akụkọ ọha anọ Lazarọs ya na otu ọgaranya asị o nwere otu ọgaranya o nwere ego o nwere chi ego o nwekwe na otu ogbenye nne ya n'akụkụ ogbenye nne ya n'akụkụ adịghị onye nwe ya o nwekwara otu aka kpụrụ akụ mgbe a gara mee ya n'ọgwụ batara nwụọ na ịnụ ahụrụ ya Daddy akụkọ Lazarọs ka m kọwara unu Lazarọs lụ ọgaranya Lazarọs lụ otu ọgaranya nwere ego o nwere ego ọ naghị eji elele ụmụ ogbenye karịa ya ewere emegide ụmụ ogbenye megide Lazarọs agụrụ ọgọgharịa ya jeruo na aka ọgaranya ka anyị edu n'iri ịbanye ọgaranya mere ya ebu ụzọ kpọ nkiri ya jide erifo nri from Lazarọs n'oriwe ya ọkụ ọgaranya nwere ego too much oluwele ọgaranya ahụ nwụọ ya na otu oluwele na ọgaranya ahụ nwụọ ọgaranya nwụọ gawa ọkụ mmụọ Lazarọs nwụọ gawa alaeze ịgote akwụkwọ nsọ ji kọrọ anyị ya
asọgara ya nọzela ọkụ mmụọ uze Lazarus na alaeze n'akara Lazarus nwoke omeru aka na mmiri ire ma na-achọ ịgbawa agbawa imekwelu ma ala anyị mere chere ego imekwelu ma ala anyị mere chere ego imekwelu ma ala anyị mere chere ego n'ụkwa imekwelu ma ala anyị mere chere ego eji m akụkọ dị abalị ahịa ọ bụrụ jide ntụrụ danụ ya ma akwụkwọ nsọ jide agbacha ihe maka ndị nwere mmụta ya si nwere ihe mụtara akụkọ ya onye ọwara chiricha aka elu ajụwa otu onye ajụjụ si olee ihe mere na ọgaranya ji go ọkụ mmụọ ọmaka deman na o nwere ego onye nwere ego ga-aga ọkụ mmụọ ọwụsụ ebe niile bara aba ga-agacha ọkụ mmụọ olee mere ihe mere ndị Lazarus ji ike n'igwe ihe mere ndị Lazarus ji gabe n'igwe ọmaka ọwa ogbenye onye gbabara ala n'igwe otu onye weli aka elu na maka na ọwa ogbenye maka ọwa ogbenye ya o ji gaa n'igwe otu gozi eweli aka elu si mba ọ bụghị na ọ maka ọwa ogbenye ọ bụrụ ogbenye ndị ga-anwe ọkụ mmụọ anya ndị obile dada fụfụfụ ndị nwunye mmadụ ibe ya obi anaghị eziri ike ịnwụwa nwanne mmadụ ibe ya ihe sa ga-ebunye ya anwụọ inwe oke ọrụ na-awụ igere ha dobiri ya stil anọkwara n'ogbenye ọkpa ndị dị otu a ga-aga ọkụ mmụọ kpọtụ ọgaranya kpatara ego ga-akpata ego were ego gị na-enyere ogbenye aka iwe onye ụwa na-atụrụ ọnụ n'ụwa ga-enyere ya aka emegbule mmadụ ibe gị n'ite ege mra ejibere ego Chukwu nyere gị ga-ewere ihe lachị ọgọ ọ bụ ihe mere na ọgaranya mere otu ahụ o ji eluigwe ga-enyere ogbenye aka o ji eluigwe ịkpaghara akụ nyego nwanne ya o ji eluigwe gbasụ gị nwa nwa ogbenye ewere ego nye enyere gị ego si ị were dị eri eri ya were ka enye gị isi mba ị ga-aga debe dibịa ide peshi onye nyere gị ego ka ọ nwụnụ n'anya ya lekweghị lekwa ọkụ mmụọ lekweghị imekwe elu m ala anyị mere chere ego imekwe elu m ala anyị mere imekwe elu m ala anyị mere ọga m imekwe elu m ala anyị mere chere ụfọdụ nwere pastọ lekọ anya ọrụ ụfọdụ nwere sista leri anya ọrụ ụfọdụ nwere sista lezu anya oyi awụrụ sista in Kraịst gịbe akwa iko in Kraịst gịbe ezu oyi sista in Kraịst enwere my sista mara ọfụma ụbọchị niile ọgba isi ogologo ya yiri efe alatere ya buru Baịbụl n'isi ibi na ogbugbe mgbomgbo kolos n'aka mana eruola na ịgbate ihe ọrụ ya kụrụ akụ my sister nwunye nwaanyị a ọ lụkwara di ya were chọọchị na-eko dị ọrụ Wednesday ejem fellowship na Thursday ejem master choir ihe eme ka ala dị mma na-ekwu ekwe iwe wee nwoke aga njem gawazie njem eme ka ala akpọ dabara o mere ka ala akpọ di na nwaanyị dabara dị nwa nwoke a fọrọ nwunye ya njem eme ka ala akpọ dabara la ute ebe a na-afọ rekwisa azịza mechaa ya nwunye padalụ ụlọ ewere ihe nwaanyị ya si nwaanyị bịa were ego nwaanyị enyefe ihe ọma na ndị ya eme n'ihe na bra ya bụ brọda in Kraịst ebe nọ echi na ya dị mgbe lafụtago
I don't see no longer before my bia. Brother, they just say in Christ, man, bia. Si say in Christ, abelo, loro ruye, ruye lusa. Baba say na le de meme. E me na ke musala zojo. E me na ka mo kala zojo. E ka fuze no no. E fu mo. Adi he na bo mo fu. Amuru be na ba ke mo. Ke wa ko la ba mo. Ke wa ye na ba mo. Onugbu la ba mo. Aduru funu bowo nyelu wan. Abduwa the man ajudu de. The banga we are know. We are in on our workers on our brother. The man I can put the other. They will probably land there. The chance is dying class and gone on hallelujah. Emanu Bachilila will go to it. What to move about you want to go there? But the hour Bachilila who came over. What to move about you want to you? Don't do you in the real and journals. Koma weli akelu awro me wara ke koma weli akelu emana na yem na kola ko weli akelu amaro le weli langa de weli langa fana ni gele na kan number so ke na no transfer de weli langa fana na aside ya ke na no transfer ojo wala 5000 ojo ndo ojo Ndi a cheke sawe egwuregwu ịghọtara ya kwuo chai ozuru onye ọzọ afọ ozuru onye ọzọ afọ nna onye akara obi bịa chirigodi ka ntị tụrụ onye a onye were 5,000 nyere m onye a ya ka bịa physical ga akwụkwọ transfer because ụlọ m ga-enye gị 5,000 naira Chineke ga-emere gị ọgọ ezigbo onye ọma ga-emere gị ịsawashi ịkpọkpọ otu ichi were loiloyi ịgbanye sụwashi ike okukwe loiloyi ya o were oso na ama gị o ji iri Chineke abatara gị abịrị gwa wọchị ya na ike ịmara na Chukwu dị arụ ọrụ isi Chineke adịghị aza ebere wọchị ya ya wụ loiloyi fọ oso naanị oso witi otu mkpụrụ magị na-ekwu ya no crayfish no ayara ya gabụ ya gbazanye nza na mmiri oroso ti ihe o nweghị mkpọwashi mana Chukwu apụtala ibere Chukwu enyere ya ego Chineke enyere ya ego crayfish na-eriju afọ anọ ka gawazie na mabịa ọzọ ga-elu ọnwa onye aka Chineke bụ ogbu amụma urugburekwe ọrụ m urugburekwe tie ni Jizọs ebe Chineke shapụ ụgwọ ego unu si Chineke adịghị Chukwu imekwe elu mala anyị mere Chineke imekwe elu mala anyị mere doanụ ebe imekwe elu mala anyị mere Chineke eze imekwe elu mala anyị mere Chineke Ibekwelu mala imere chegegi kweli Ibekwelu mala imere chegegi dede Ibekwelu mala imere chegegi Chineke onye mere ya dị otu nsọpụrụ otito mgbuli elu ọdịda ma ikwuchi ala niile ya bụ naanị gị enwe onye dị ka gị naanị ịtụkwasị Chukwu obi ọ dịghị na-agaghị emere gị mana onye abịaghị ya naanị ewu n'obi na o nwere ihe Chukwu ga-emere ya taa ikwerekwe ya wuru Ebuka Obi bụ unu zọwara nji
onye Chukwu na-aza ekpere ka ọ ga-aza iruola obi ya bụ obi ya niile jupụtachara na aṅụrị otu obi ya ji jupụtara na aṅụrị otu a ka Chineke ga-eji mere ụmụ ihe ọma n'isi iche imekwelu mana anyị mere chere imekwelu mana anyị mere tụwa aga aga imekwelu mana anyị mere chere imekwelu mana anyị mere chere
Ebukobio. Oh, one boy, Mbaka. Mbaka wuni ukwu. Onye nwere ebuka nwụ na Mbaka. Ebulọga selani. Ndị arụrụ ala bụkozinu n'ike. Ndị osu aghara bụkozinu n'ike. Ndị osu aghara gbara. Ịrụkwara na onye ga ibere onwe anyị. Gwara kwuru ole ebe eji eje. Onye nwere ebuka nwụ na Mbaka. Onye nwere Mbaka dede ọ nwere ebuka. Adoration ministry by the Bible, Zion ministry by the Hebrew. Oh, that's a fancha, they don't put a fancha. Eji came back up. Eji came back up. Eji came back up. Reverend Father Eji came. Everybody know what we do. Everybody know what we got you. Everybody know what we got you. And I see the Buka watch here. Oh, I need a Buka watch you. The evangelist said we couldn't wait 2 years. When you want down on there, when you want down on there, what do you want about?